ọ bụ onye ka egwu m na-akpọ onye adịrịasị ndị ọba n'ide mmiri obere nwa ji dibịa lụta ego ọ bụ onye ka egwu m na-akpọ onye adịrịasị ndị ọba n'ide mmiri obere nwa ji dibịa lụta ego akwa ndị na-etiwa gị adịrịasị ndị ọba n'ide mmiri na n'ọba bụ ebe tete ego dị na buutu na n'ọba Chigozie bayili m obele nwa ji dibịa lụta ego adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba eze ọbala tụle dibịa ọbala tụle dibịa bayili m adreesị ndị ọba obodo dike Chigozie nwegwuyili m adreesị ndị ọba n'ide mmiri obele nwa ji dibịa lụta ego adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba anọba bụ ebe tete ego dị na buutu na n'ọba telem telem ego dị na buutu na n'ọba adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba sele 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 ibansele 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 sele ibansele ibansele power. Mama Faison onye nwe egwu ụfọdụ kpọrọ m ego Igbo anya bụrụ ịgbajebe na anya ekene ebe na egwu manaba na n'ọba anaba bụ ebe tete anya lute na n'ọba ahịa mejetife maka na onye bịalụ na n'ọba ya balụ ya eji m udo wee bịa onye welu jọbata na n'ọba na ọ ya ejeta ife dị mma nwanne mmadụ na-ebudu nwa onye ọba ebu aka ka na-adọ nwa onye ọba na ntị ana ọba bụ ebe tete ọkwa ife sọlụ nwoke ọba ka ọ na-elekwu ya n'afịa maka na ọkụ nwoke ọba bụ onye mara ogolu anya lute na n'ọba ahịa makwudodogwu kedu onye bodogwu anyị na-ekwuzi maka ya o wee bụrụ chief native doctor Chigozie Nwangwodogwu adreesị ndị ọba n'ide mmiri ego dị na buutu na n'ọba kenelu meze ọbala tụle dibịa odogwu biko yili m na nne m ụlọ obere nwa na n'ọba n'ide mmiri na Anambra steeti nwanne mmadụ ka nne m siri obere nwa wee bido wee jebe akwụkwọ ịma na ọ gụrụ na Central Primary School na n'ọba n'ide mmiri ọgụsa wee jebe sekọndrị na Merchant of Light Secondary School na n'ọba n'ide mmiri
ka obele nwa gosiri akwụkwọ o wee bụrụ akpanya wee naba na Kano steeti ebe onye lụzibafịa ọnọlụnyo tụtara ọha na Kano steeti ebe a na-achịfafọ ya eli emezilo wee bụrụ akpanya wee nata n'omenanya ọ bụ onye mife ji ya pụe onye fụrụ ogbenye n'ilonye aka unafugo na ogbenye nọ na-afụdo anya obele nwa natalụ n'obi nna ya obido welụbalụ dibịa mana oge na anyị na-akọlụ n'udo obele nwa ka nọ n'aka n'anya alụgidere ọlụ dibịa emesịa oje webido nke ya n'ụwa obele nwa bidoro lụbalụ dibịa ife na-aga ọfụma ọ na-agwọ ya n'ụdị n'ụdị abụrụ ndị na-aza afịa mana ife adị agala ọfụma iya kwude nzọbala tụle dibịa akwa na n'ọba ife ya aga ọfụma abụrụ ndị nọ n'ihiru uju ndị ilo na-achụghị aka nri na aka ekpe ikwute nzọbala tụle dibịa akwa na n'ọba n'ife ya aga ọfụma ife na n'ụdị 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 enyemaka nya dị n'iche n'iche maka ọ bụrụ na ọgwụ kelogwu n'elu ụwa ọ bụla ọbala ọna nzọbala tụle dibịa ana m ekwunyeli akwa na n'ọba adreesị ndị ọba n'ide mmiri ego dị na butu na n'ọba nwata na ya eze odogwu biko ilimụọ anụrụ m n'ime m ọgụ ọtụtụ kedu ife ya emela ego oyibo egwu ka mụ na-etili yi egwu nika ndị igwe bịa ife onye nwere n'ụwa n'anya ka eji eme ọgọ nzọbala tụle dibịa chidozie nwe ngwodogwu na ana m ekwunyeli aka na-eme ọgọ n'ihe adịlị mmụ maka ọnwụzọ nwude n'ụwa n'ogbenye afụgo anya akwa ndị na-etiwa gị onye adịrịasị ndị ọba n'ide mmiri obere nwa ji dibịa lụta ego ọ bụ onye kegwu mụ na-akpọ onye adịrịasị ndị ọba n'ide mmiri obere nwa ji dibịa lụta ego Tell him, Iban sell it, tell him, power. Anya kene be n'anya bụlụ ịgbadebe ka ndị kenezi nna m na ya anyị wee kenebezie Chisa Henry Amodi Nwangwodogwu mmiri mara ugo wanụ na n'ọba n'ide mmiri ego oyibo na-ekwunyeli ya ugo dị n'obi wanụ na n'ọba onye ọma nnụnụ nsọ azụ ekene ka ndị ekenezi nne m ụlọ Chief Mrs. Ngozi ka Nwangwu nne ya dịrị mmụ afọ bụlakwa na n'ọba akwa ndị na-etiwakụ ego dị na butu ezi na-ekene nwanne na nwanne n'ime
niile n'ụwa do na-adasị m ụtọkụ ego dị na buutu nọ n'ọbanide mmiri nwata na-ya eze ọ sị ka mụ na-ekele n'ụba ka ndị ekele ụmụnne ya fụlụ n'anya welife ga-enye onyinye nwanne na mbọsị ka nwanne nọ ya na anyị wee kenebezie Ugochukwu nwangwa onye ọma n'ihe adịlị mụ onye ọma n'ịdị ụsọ ego oyibo na-ekwunyeli akpa ngwa na-ata ọba onye ọma n'ịdị ụsọ anyị kenebe Adaobi nwangwu bịa yili mụ Adanna ya ezi nwanne ego dị na buutu n'anya ọba ọnụ m ekene yi anya kenebe chama aka nwangwu bịa yili m ọnụ m ekene yi Chinaza nwangwu n'oso wee bili ụmụnnakwa na n'ọba ụmụmma bịala ụwa nnọọ nwata anaghị ese na n'ọba n'ide mmiri ọ bụ onye ka mụ na-akpọ akwa na n'ọba akwa ndị na-etiwa gị ego dị na buutu wanọfa n'ọba n'ide mmiri onye ọma na-edu nsọ ego oyibo na-ebunyeli asị n'ezi nwaanyị na-emepela akụnụba ụzọ anya kenebe na anya bụrụ ịgbadebe ka ndị kene n'ụlọ gị anyị wee kenebezie Mrs. Mmasị na Chinwangwu nne ya dele mụ ugegbu mmagwa na nke izizi na n'ọba achala ugo nwanyị dị mma onye bịala ije mụ na anọba obetete onye mala obodo dike ịnanya na yamana anọbịa dalụ nwata anaghị eze na anọba n'ide mmiri odogwu biko yili mụ akwa ndị na-etiwa gị onye mala obodo dike ndị mechetalụ welu ndị mechetalụ gwayalụ na egwu ka na-ebido akwa bịa yili mmụọ o ji moto m ọgọ melego igbo aka na-eme ọgọ n'ihe adịlị mmụọ akwa n'onye na-achụ gị nwe ada onye na-achụ nwekwazi ada maka niile mme ọgọ n'ụmụgadafụnụ njọ akwa ndị na-etiwa gị Chichidozie mọmpụ ego dị na buutu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri obere nwa ji dibịa lụta ego o ji dibịa lụta ego Chichidozie mọmpụ ego dị na buutu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri akwa ndị na-etiwa gị obere nwa ji dibịa lụta ego ego dị na buutu n'anya ọba adịrịasị ndị ọba n'ide mmiri
adresị ndị ọba n'ide mmiri na buutu na-adị ọba. ata na ya eze adresị ndị ọba obodo dike Na buutu na-adị ọba. ego dị na buutu na anya ọba Adịrịsị ndị ọba n'ide mmiri. ana ọba bụ ebe tete Na buutu na-adị ọba. onye mara ọba obodo dike Adịrịsị ndị ọba n'ide mmiri. Selem, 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 gbansele, gbansele, gbansele. Adresị ndị ọba n'ide mmiri Na buutu na-adị ọba. ego dị na buutu na anya ọba Adịrịsị ndị ọba n'ide mmiri. adresị ndị ọba obodo dike Na buutu na-adị ọba. ego dị na buutu na anya ọba Adịrịsị ndị ọba n'ide mmiri. chidozie nwa ngwodowu Na buutu na-adị ọba. obere nwa gị dibịa lute ego Adịrịsị ndị ọba n'ide mmiri. Selem, Ego dị na buutu na-adị ọba. ego dị na buutu na anya ọba Adịrịsị ndị ọba n'ide mmiri. ana ọba bụ ebe tete Na buutu na-adị ọba. ego dị na buutu na anya ọba Adịrịsị ndị ọba n'ide mmiri. adresị ndị ọba n'ide